Ndewonu ndị be anyị, ndị Igbo ji eme ọnụ, ndị Igbo ji biri, ndị nwe m na ndị nwe nnọọ anyị apụtakwara ụgha. Ekene dịla Olisa nke onye chiri ya zaro. Ekene m unu, amasị unu nnọọ na njem ịmụ asụsụ Igbo a. N'ezie, ha sị na asụsụ Igbo siri ike, ma ana m abịa igosi unu na ọ dị mfe, na-atọ rịrịrịrịrị ka mmanụ aṅụ, ma maa mma nke ukwuu. Onye unu na-anụ olu ya bụkwa Nwaada Nnọọ Kpakpando, bụkwa m onye nkụzi asụsụ Igbo na onye nnọchite anya omenala, onye ihe Igbo na-amasị, na-asọ m ụsọ ruo n'ụmị ọkpụkpụ, nke bụ na asịrị m onwe m n'ụwa m ọzọ, ma ọ bụrụ na m ga-ala ụwa, aga m abụkwa onye Igbo. Ọ bụrụgodị na m awụghị onye Igbo, ahụrụ m okwute nọrọ n'ala Igbo, mmiri a na-ama m, anwụ a na-acha m. Ya ebutere m unu nkụzi asụsụ Igbo n'ukpo ya. Onye na-amaghị ka ọ mara na taa bụ gboo. Ịkụzina na ọ gafeele, ị gaghị amụtanwuzi ya, ụmụ gị agaghị amụtanwuzi ya. Mba n'ọgbara nke ihe sayensị na teknọlọji nke anyị nọ n'ime ya ugbu a, iwere akara ekwentị pịa pim ihe niile emewe, isi na ị gaghị amụtazikwa asụsụ Igbo. Ọ bazighị uru na ị ga-asịwa ha kedụkwanụ mgbe m ga-abịa gawa n'ụlọ akwụkwọ nke a mewe nke iwere ha n'ekwentị gị dee ihe ọbụla ị chọrọ, ọwa ịgụrụwa, ikiriwe, nwewe aṅụrị. Ya mere m ji wee butere unu ya n'ụlọ gị ebe ahụ ị nọ. Edifu ndị ọma ga-aṅụrụ mmiri ofe ose gị, ị na-enenye anya n'ihe onyonyo gị, na-amụta ya bụ kịrịkịrị asụsụ Igbo, na-akụzikwaziri ụmụaka gị. Ya mere m ji wee bata sị ka unu bịa nọnyere m. Ihe anyị ga-eme dị ọtụtụ, ya bụ nkọwa ihe ọwa YouTube m ga-akụzi. Na vidio m taa, aga m ewetara gị obi asụsụ Igbo, ụda ya, mmetụta ya. Ị na-anụ? Ụda ya, mmetụta ya, omenala ya, chai, na otu ị ga-esi amalite ịsụ Igbo site n'isi. Ma ị bụ onye mbido, ma ị bụ onye nọ na mba ọzọ, ma ị bụ onye na-achọ ijikọta, ma ọ bụ onye nwere mmasị n'asụsụ Igbo, onye chọrọ ịnachikwuru ebe o si pụta mgbọrọgwụ gị, abịasị gị get back to your roots n'ọnụ oyibo, na mgbọrọgwụ gị. Adị m nkwadobe inye gị ya otu ọbụla na ọwa YouTube nke anọ. Ya mere, jikere, kesie agụ gị ike, na ihe ị ga-amụta dị ọtụtụ. Nke mbụ, ka anyị were ya, ị ga-amụta mbido ịmụ asụsụ Igbo, mbido otu Igbo si bido, mbido mkpụrụ okwu na ụda a na-ejikarị eme ihe. Mkpụrụ okwu abịdị Igbo, abịdị sị gị abịchịdị, efe gị, otu esi wee nwee nke olu oyibo English alphabet, ka ha sikwa wee nwee okwu Igbo kpọrọ abịdị. Ụzọ ị ga-esi wee mụọ ya ma na-enwe mmasị, ghara ịbụ ike adịọkwanụ m nji amụ asụsụ Igbo anọ, gịnị dị ka ha na-akọ ihe olode. Anyị ga-eme ya ụtọ ọ ga-esi na-atọ ụtọ mgbe ọbụla ị hụrụ akara na nkụzi anyị
amalitele i were ọsọ na ije mee gịnị? Mepee akara ekwentị gị, mepee ekwentị gị ka ị mara ihe anyị ji wee bịa n'izu ụka ọbụla. A na-akwazi ịkụzi ya otu ọ ga-esi bụ onwe ihe ga-eme ka ị ghara ịmụta asụsụ Igbo, onwe ihe ga-eme ka ị ghara iji obi ụtọ gị mụta asụsụ Igbo. Ngwanụ, achọziri m ka idenyere anyị aka na bọtịn mgbasa ozi nke ndị oyibo kpọrọ notification. Ịpịara anyị aka ebe ahụ, soro m kwa izu maka isiokwu Igbo ọhụrụ, mmụta okwu, ilu, ntụrụndụ, akụkọ omenala na ndị ga-eme ka ịhụ asụsụ nne gị n'anya. Pinyere m aka ebe ahụ ka ị ghara inwe vidio nke anyị ga-edowe izu ụka ọbụla ga-agafe gị. Ma echefukwala ka ị pinyekwere anyị aka n'ebe ihe anyị na-eme na-amasị gị bụ like, kwuo okwu na nkara nzighachi ozi bụ comment section, ma kesakwara anyị ozi anụwa, kesaa ya n'ebe ndị ikwu na ibe gị ndị ọ dị gị ka ha achọkwara ịma ihe gbasara Igbo, mụtakwuo ihe gbasara asụsụ Igbo. Ndewo. Kwuo akwadogo m n'ebe ozi nzighachi ozi nke bụ comment section iji malite njem a. Ma sorokwazie mụ bụ Nwaada Nọọ Kpakpando n'akara Instagram @Nwaada_Kpakpando. Ofu akara nke ị ga-eji nweta m na ọwa YouTube a, otu akara nke ị ga-ejikwa nweta m na ọwa Instagram, Nwaada_Kpakpando. Ngwanụ, chebirizikwa anyị okwu n'izu na-abịanụ maka na ya bụ nkụzi emela gịnị? O subirile, ya bụ nkụzi esubirile. Ngwanụ, iruzikwa eme gịnị? Gwazikwa ndị ya ada unu ka ọ dị. Etekwa onwe gị anya ọfụma o, adabakwana na nsogbu. Bụrụkwa ezigbo nwa afọ Igbo ma nwa afọ Naịjirịa. Udo dịrị unu. Ka emesịa.